ọkwa m tata anyị abịakwana mbọsị ọzọ ịmana ka anyị kwubu mbọsị nke ọzọ na anyị ga-ebido kwuba okwu maka asụm Igbo, ịkpa nkata Igbo maka na Igbo na-atọ ụtọ. Ụfọdụ n'ime anyị otee na anyị kwụsịrị ịkpa nkata Igbo and asụm Igbo anụnwa na-adị ezigbote mkpa maka na ụfọdụ n'ime anyị ọnwụ ihe anyị na-eme isi kemgbe anyị bịara obodo oyibo. O wee wụrụ ya wee sị n'ọnya ka anyị ga-ewetara anyị na mbọsị tata. And nkata m tata dị obere, ya dị very brief, and ọwụ na onye ada aghọtachi Igbo mma na-asụ ya Igbo, asịnye English asịnye Igbo ebe a ka anyị wee ghọta ya. So hi, Nwaada Canada here again. We'll just be discussing some things about speaking Igbo like I've said before, and most importantly we'll be looking at just some very basic things we do and how we can incorporate speaking Igbo into it. Because it's very fun. Speaking Igbo is fun. When I say ịnọdụ n'ụlọ chọrọ izi nwa gị ozi ka o jee wetere gị ihe, ị na-esi nri chọrọ izi nwa gị ozi si ya jee wetere m ihe, what do you do? Like I'm saying, like if you're in the house and you're about sending your kid to go get you something and you're cooking, how do you do it? For those of us in diaspora, how do we do it? I know some will say, oh, I just go ahead, say, oh, just get me this or get me that. Some don't even do anything at all. Well, I know some will just say, hey, no, I just do it myself. Now, how do you do it? Okay, nyamu magia, nyamunka. Okay, na say, bring me this. And you find out that sometimes some of us na adịkwa guilty of ihe a na-ekwu. Ọ bụ anyị nwa na-akpatasị ya maka ụfọdụ n'ime na-asụrụ anyị sọsọ oyibo. Ibido isi, hey, go get me water. Oh, go get me this. But imagine ọ bụ na incorporate isu Igbo anụnwa. Hey, nwa wetara m ihe anụnwa. Imagine that child will start picking up that Igbo small, right? Or webure behind me tata. Video maka tata bụ ka anyị esi tinye ebe asụm Igbo na ndụ anyị na-ebi every day. Ka anyị esi tinye ebe asụm Igbo nwantịntị ụmụ anyị amalụbụ ihe a na-akpọ oche, ụmụ anyị amalụbụ ihe a na-akpọ mmiri, ụmụ anyị amalụbụ ihe ọ na-abụkwa nyụọ ọkụ. Can you imagine that no So how do you do that? Do you make it fun? And for you that is an adult to go Igbo, how many of the Igbo kikachite now? If so, this is like a wake-up call for us because Igbo amaka, Igbo na toto. So how do you incorporate Igbo in your daily life at home? In Asuri Omogi, how do you do that? In Asuru here, nwobere, in a tinye me called the phone, ka hadi curious, say, okay, kedi hebi ha na ekumakia. Right, so that is what we're talking about. Owebole ebiende bai, kedu kai esine tinye asum Igbo, nwobere, kumo iki ha no wee go ha go, ka ha wee bido muta ka esi asụ Igbo. Even ọbụna ndị na-anụ mụrụ ụmụ n'obodo oyibo, ụmụ ha abịa n'obodo Nigeria wee fụ ka ihe wee nụ asụsụ Igbo. How do you do that? Right? So ihe a wee bụrụ ihe dị ezigbote mkpa na ihe na-eme. Ọbụna dị na ntọntọ weta akpụkwụ gị nwatakịrị, you can add it small. Oh, please bring down your shoe. Nwatakịrị nna weta akpụkwụ gị. Echi niile kwuo onye ọmara ihe ị na-ekwu. And you make it fun. Nwatakịrị enyi dịrọ ka ọ bịa n'ọdụ tukwuru anyị wee sị ya, dị chidi mba. Onye dị họ ka agwụ ya. Ihe dị mkpa n'ime ihe niile abụ na ihe ọbụla na-eme mbọsị ọbụla n'ihi eji nwa ahụ anyị na-atụchanyere ha Igbo ahụ maka na Igbo na-atọ ụtọ
maka na Igbo amaka. O wee bụrụ ya bịa, ọ bụkwanụ na o nwee ndị mebi nwere ndị enyi ha mụ na-ajụ gị, hei, kedu dị asụsụ bụ asụsụ ị na-asụ? I wee sụtụrụ ya sị, hei, na ha chọkwara na ịmụta mara ihe a na-asụ n'asụsụ a. Ịfụghị ya, iwe bido sị ha, enwere ike isi ha, ha biko kwana, please bụ biko, ha mụta nke ahụ. Ọkwefuna na asụsụ Igbo ka ị na-akwanyite. So, like I was saying, it's possible that you're interested in, learning Igbo language, and you don't even know where to start from. You mustn't just go and sit down and start learning like the alphabets and all that. You can start learning just the very important things, like in daily conversation. Like if you say please, like it means biko, right? That is how you learn it. Or where would I want to buy? So, ihe na-akọwa ihe anụnwa bụrụ kedu ka anyị esi wee sụwa asụsụ Igbo anyị, kwalite asụsụ Igbo anyị ka ọ na-atọ ụtọ, ka ọ na-ama mma, ka ọ mee na onye nghọta ndị ama buru ya nne ya ọtọ ọhụ ụtọ. And ọzọkwa wee bụrụ mebi na gị nwere onwe gị bụ onye mmatago ka esi asụ asụsụ Igbo ịmụ ya ọfụma ọfụma. Kedu ka isi asụtụrụ ya ndị ọzọ? Ọ na-abụ ịfụ ndị Igbo ndị ọzọ gị na ha nọ, ibido sụwa ya ka iso na ndị na-ebido asụwa oyibo. Ị na-abụkwa ịfụ ụfọdụ ndị Igbo isi ha, hei nwanna, kedụkwanụ, nne kedụkwanụ, kedu ka ị mere taa? A na-apụtakwa taa, o daalụkwanụ, ngwa ka ọ dịnụ. So what was I trying to say? I'm trying to say that some of us, though we know how to speak Igbo very well, but when we see our fellow Igbo brothers and sisters, we don't even speak Igbo to them. We just go, hey, hello, okay, bye, and things like that. You can actually speak it, because for me, speaking this Igbo is fun. O wee wụrụ ewu ndị be anyị, nke a bụ mụ ịtụpụta atụtụ ụfọdụ ihe ụnaghị esi wee kwalite asụmigbo a in our daily conversation na mbọchị ihe anyị na-eme. Nke a were ngige anọdụ a bido wee kwubie bido sụbịa mebi weta akwụkwọ Igbo gụba akwụkwọ Igbo. Mba, nọ na nwantịntị ihe ị na-eme, ịgara emume fụ onye Igbo, maọbụ ịnọ na be gị, nwa gị, ụmụ gị, maọbụ ụdị ihe dị one ahụ ịsụpụtara ha Igbo, tụchanyecha afọ nwa Igbo a na nkata a na-akpa. Ifu na one oge eme asụsụ Igbo a na-ejeru ụlọ, ịmaga onye na-asụ ya, onye ahụ a na-aghọtata ihe a na-akọ, ọ na-atọkwa na onye ahụ ụtọ, gị na onwe gị ọ na-atọkwa gị ụtọ, maka na o nwere onye gị na ya na-akarị akụkọ n'Igbo ahụ. So that is it. The essence of this is that adding Igbo to our conversations, in our daily conversation, is very fun. One, it helps you, and for me, it's awesome, because it's like, oh, I have actually gone home and come back, right? So ihe nke ha na-eme wee bụrụ just na nwa obere video ka mkpọ na mmemme, nchịkọbata ya n'obere tata ịbụ gịnị ka e wee tinye kedu ka anyị esi bido sụwa asụsụ Igbo anyị ka ọ wee dị mma, kedu ka anyị ebido sụwa asụsụ Igbo anyị na kwa ụbọchị n'ihe anyị na-eme. Nke abụghị nke mmadụ ijebezi Igbo school maọbụ bido Igbo lesson, nọ na kwa ụbọchị anyị nọdụ kedu ka anyị si etinye asụsụ Igbo a. Ọzọ wee bụrụ ka ifulu onye Igbo kedu ka esi asụ ya, kedu ka gịnị ya si wee kpa nkata, etinyekwala ya asụsụ Igbo, ịgbatụkwa ya asụsụ Igbo, ka ọ marakwa na hey, ọ bụ nwanne mmadụ ka okenye. And then another one abụrụ ndị oyi gị indicate goal interest na ha chọkwara ịma ka esi asụ Igbo a, ngwa ka isi na-asụtụ ha, hey, nke a bụ nke a, ka iso na ndị mebi ihere na-eme na ịchọkwa ha ịsụ asụbe gị. So ụzọ ihe nke a wee bụrụ ihe nke nsị ka m wepụta na vidio ya mbọsị tata. So in essence, 3 things that I've just highlighted in this small video. One is how we incorporate speaking Igbo in our daily lives, like at home, how you speak to your kids, just making it fun, dropping the words here and there. And then the second one is when you meet
your fellow Igbo brother and sister? Do you greet them? Do you try to speak the Igbo language to them? Because it's fun. And then the third one is, if you meet someone, maybe a friend that is interested in learning what the Igbo language is all about, or just a little bit of it, how do you go about it? Do you try to maybe, let the person know, or are you shy, to share that? So these are just like the three things I thought about. I might just have to highlight, you know, um, speaking Igbo and making Igbo fun in our conversations and things like that. O webụrụ ya bịa ndị be anyị, nke a bụ nwa nkenke nkata nsi ka mbịa ka anyị kpatụkwa tata. Cheta na Nwaada Canada na-ewetara gị okwu a nke mbọsị tata. And Nwaada Canada, ihe o bu n'obi wee bido ihe anụnwa bụ asụmigbo, ịkwalite asụmigbo, maka na Igbo anyị adịzị ka ọ na-ana na ote na ọtụtụ ndị mmadụ nọ na diaspora ada asụsụkwazi Igbo, ha nọzi obodo oyibo, ha ada asụsụ Igbo. Nwaada Canada wee sị na ihe a dịkwanụ mma ka ebido wee sụba asụsụ a, maka na a na-asụ asụsụ a ọ na-atọ ụtọ, ọ dịghị ka ijeluo n'ụlọ. Maybe ụfọdụ n'ime anyị nwere ndị elubere ụlọ n'oge tere aka, mana ị na-asụ asụ Igbo a ọ dịghị ka ilugo ụlọ chi ya taa. So that is it. So just to remind us that Nwaada Canada, is all about this project of encouraging us to speak Igbo language, right? And when we speak this Igbo language, it's like we have reached home and come back, right? Because I know that so many of us are missing it, and sometimes it's very therapeutic, right? You speak Igbo language, it's like, oh, I've actually visited my village and come back. Owaburi abonde bai asị onye n'onye ka ọla ibie, jisi ike mee ka ndị enyi gị ndị ọzọ ghọta ihe a na-ekwu na asụmigbo amaka, ka ị nọ n'obodo oyibo mere na nke ama nsụrụ Igbo. So jisi ike kọkwalụ ndị enyi gị ana ụzọ anyị ya oye, o nwere advice ọbụla alụ ọbụla ọ dị gị ka a ga-esikwo na wee nye ka e wee kwalite asụmigbo anyị n'obodo oyibo. Ị nọ na UK, ị nọ na Canada, ị nọ na US, kedu ebe ị nọ? Nsị gị ụzọ anyị oye, tinyere anyị na description box, sendiela anyị email ka anyị fụ kedu ka isi chee na anyị esi wee na-eme ihe a ka ọ wee a na-akwalite asụmigbo anyị. Ngwanụ jisi ike, nedo onwe gị anya, nọdụ mma. Nwaada Canada ya ewetakwara gị akụkọ again. Okay, so take care. That is just it. My doors are open. The conversation is open there because I am looking at ways that we can actually encourage ourselves in speaking.